Ihe ị hụrụ gbalaga ọsọ kwekwe ka ọ hụrụ na-atụ ọnụ o. Amaka mmiri ziwe ebe a n'opi gbagoro maka ndị na-enweghị anya mmụọ. Ndị be anyị sịrị na ekele onye ntị chiri enu anụghị ya na anụ ugo chara acha adịghị echu echu. Bilie bilite n'ụra baa na mmụọ akpọlite m gị. Agadi anaghị aka nka na egwu ọ mara agba. Ndewonụ. Mbem bụ, aga m asị na ọ bụ abụ a na-ekwupụta ekwupụta dịka okwu. Oge ụfọdụ a na-eji egwu wee soro ya dịka ụda ọja, ụda ogene, ụda ekwe, ụda ọsha, nke ọbụla ka gị mma. Ọ bụrụ be anyị na Nsụka mgbe a na-awa ịgara, e nwere ike iji ụda opu nke anyị na-epu opu wee soro ya. Oge ụfọdụ a na-ejikwa ụda egwu dakọrịtara adakọrịta, ya bụ ụda egwu ndị ahụ niile tie m udu, ọ bụrụ egwu a na-agba agba, otu onye a na-ama mbem. Oge ụfọdụ a na-eji ya wee bido egwu. Ya bụ na mbem bụ okwu maọbụ abụ a na-ekwupụta ekwupụta eji eme ọtụtụ ihe. Yanwa mere eji wee nwee ọtụtụ mbem dịgasị iche iche, dịka mbem mmọnwụ, mbem nwa, mbem akwamozu, mbem idozi obodo nke eji akpọpụtasị ihe na-eme n'obodo, mbem akụkọ eji akọ akụkọ omenala, akụkọ obodo, akụkọ ihe mere mgbe gara aga. Ejikwa ya wee na-akọ akụkọ dị n'ezinụlọ, dịka o nwere ndị na-abịa emepụta mbem eji akụziri ụmụ ha maọbụ ụmụ ụmụ ha ebe ha si. N'ime ụdịrị mbem ahụ, ị ga-ahụ aha obodo ha, ebe ha si wee bata obodo ahụ, aha nna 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 ha, aha agbụrụ ha na ihe dịgasị iche iche. Dịka mbem nwa, ị gaghị abịa wee mawa ya ebe a na-akwa ozu. Ị gaghị abịakwa wee jiri mbem ebe a na-akwa ozu wee na-ama ebe a na ebe a mụrụ nwa, n'ihi na ịmụ nwa na ịkwa ozu abụghị otu ihe. Otu bụ ihe ọṅụ, nke ọzọ wee bụrụ ihe iru uju. Ebe a na-eru uju, ị gaghị ama mbem ọṅụ ebe ahụ. Yanwa bụ obere nkọwa m ga-enye maka mbem. Ihe n'ọtụtụ obodo, e nwere ọtụtụ ụmụ nwoke na-ama mbem. Ebe na ihe dịka na be anyị Nsụka, ọ na-abụkarị ọtụtụ ụmụ nwaanyị bụ ihe na-ama mbem. Ị ga-ahụ ọ bụrụ na mmadụ nwụọ, a nwere ike agbakọta ebe a ga-eru uju, otu onye wee halie onu mbem wee tibe ya, anyị na-eke iwu egara. Ụmụ nwoke na-awaka ya bụ egara. Mana mbem dịka o si dị abụghị ihe nwoke maọbụ nwaanyị. O nwere ndị mbem na-ama ama, mbem ma ha. Nwekwara ebe ọ ga-abụ na nwa toro n'obodo ga-ama ka esi ama mbem, ọkacha ma ọ bụrụ na o nwere onye nọ n'ezinụlọ ha na-ama ya bụ mbem. Dịka esi wee nwee mbem dịgasị iche iche, ndị mmadụ na-amaba. Ị nwere ike ịhụ na ọ bụrụ ha na ọ bụ nwa na-ege ntị n'ilu na akpaala okwu dịgasị iche iche, o nwere ike wee jiri ya wee mepụta mbem. Mana o nwere ndị na-asị ee na ọ mara ha ama, dịka na nna nna ha maọbụ nna ha mara mbem, ịhụ na ọ na-aga ha wee were n'ọnụ ha, mepe ha n'ọnụ ha. Mana ihe ọzọ ị ga-amata bụ na onye etoghị n'omenala ya agaghị amanwu mbem Igbo, maka na ị ga-ama ilu, ị ga-ama okwu na-eso mbem, ị ga-ama akpaala okwu, ị ga-ama aha obodo, ị ga-ama aha ndị tupu i wee maba mbem. Ị ga-ama ihe gbasara gị tupu ị mawa mbem. Ya bụ na ọ bụghị ihe nwoke maọbụ nwaanyị. Mana o nwere obodo ị ga-abata ịhụ na ọkacha ụmụ nwoke bụ ihe na-ama ya. Nwekwara obodo ị ga-abata ịhụ na ọkacha ụmụ nwaanyị bụ ihe na-ama ya. Nwekwara obodo ị ga-abata ịhụ na o nweghị nke onye ọbụla na-ama mbem. Ee, mana dịka mbem si wee dị n'ala Igbo, onye ọbụla, maọbụ nwoke maọbụ nwaanyị, maọbụ nwata maọbụ okenye, na-ama mbem. N'agbanyeghị na mgbe mgbe gara aga ọ na-abụkarị ndị okenye, n'ihi na ndị okenye bụ ihe mara okwu. Ndị okenye, ndị na-etolite etolite ka na-amụta okwu, ha ka na-amụta akpaala okwu, ha ka na-amụta amamihe na akọ na uche. Onye amaghị akọ na uche na amamihe na okwu na-eso obodo agaghị amanwu ya bụ mbem. Ọnọdụ ndị na-ama mbem n'ala Igbo, aga m asị gị na ọ dịghịzi ka o si wee dị. Na mgbe gara aga, n'ihi na o nwere mgbe o ruru, ọ dịzịa ka ihe gbasara anyị bụ ihe anyị kpọrọ asị, ọ naghị adị anyị mma. Mana ndị dị ka anyị, n'agbanyeghị na anyị ka bụ ụmụazị, bidoro wee halitebe onu na ya bụ ịma mbem. Ọ bụghịkwa naanị halite onu, anyị bịa jiri ya na-eme ihe, na-egosipụta, na-aga ije, jiri ya wee kpọrọ ihe. Ihe na-eme bụ na ọtụtụ mgbe, ndị be anyị anaghị eji ihe ha nwere kpọrọ ihe. Ọ na-abụ ha na-abịa chebe gaa ruo mgbe ndị ọzọ jiri ya wee kpọrọ ihe, ha wee cheta na ọ dị. Ee, ịbịa na ala dịgasị iche iche dịka ala Naịjirịa, ị ga-ahụ na ndị mmadụ jiri mbem ha wee kpọrọ ihe. Ha na-ama mbem. Ọnọdụ ndị na-ama mbem n'obodo ha bụ ọnọdụ nkwanyere ugwu. A na-akwanyere ha ọtụtụ ugwu. Ọ ga-abụkwa ndị ọ ga-abụ na ọ bụrụ na a na-eme ihe n'obodo, a ga-akpọ ha oku, a ga-akpọ ha ezigbo oku, n'ihi na ọbịbịa ha maọbụ olu ha bụ nkụzi ka ọ bụ. Olu ha wee bụkwara ọgwụgwọ ọrịa, dịka ebe nwere ya, ebe mmadụ nwụrụ, ịhụ na onye na-ama mgbe nhali onu ya, onye ọbụla ebido bebe akwa. Ọ bụ ọgwụgwọ ka ọ bụ, ọgwụgwọ mkpụrụ obi ga-eme ka mmadụ wee dị mma. Ya bụ na ọnọdụ ndị na-ama mbem bụ ọnọdụ ukwu, ọnọdụ nkwanyere ugwu, ọnọdụ ekwesịrị na anọrọ achịkọta aka sị ha biko jisie n'ike. Mana ọ bụghị ihe anyị na-ahụ, n'ihi na dịka m si kwuo, ihe ọbụla gbasara omenala Igbo bụ ihe ọjọọ. Ee, ọkacha kemgbe anyị bido gawa ụka, ihe niile bụ omenala Igbo bụ ihe ọjọọ. Oge ụfọdụ bụkwara na ọ ndị na-eme ya bụ ihe, ndị na-ama ya bụ mgbe, ma ndị na-akwalite omenala, onwe ka ha si akpa agwa, ee, agwa iti mkpu n'oke olu wee na-abara onye ọbụla mba. Ndị na-abịa, oge ụfọdụ ha na-eme ka ọ bụ ha nwa bụzi ndị bụ naanị ha bụ ndị bụ Igbo, ndị ọzọ abụghị Igbo. Ọ dịzi aka na-agbara ndị na-mere omenala ọsọ. Ọzọkwa dịka ibe ya bụ na o nwere mgbe o ruru, ọ dịzi aka anyị na-eme ihe anyị mụtara amụta n'ihe onyonyo. Ịhụ mmadụ oke o were akwa ọcha oke ya n'obi, ọ ga na mmiri, o goteche biscuit na ihe ndị ọzọ, ọ na-awụnye ya n'ime mmiri, ọ sị gị nọọ na ya bụ ndị omenala, ihe ndị ahụ niile. Maọbụ onye weta ọkụkọ, ọ pigbuo ya onu, were onyonyo setecha ya na onyonyo, were ọbara fechasị ebe niile, si gị na ya na-eme omenala. Ọ dịzịa ka ihe anyị na-amụtazi n'onyonyo ka ihe anyị na-eme. Ihe ndị a, aga m asị na o so n'ihe kpatara na ọnọdụ ndị na-ama mbem adịghị ka o kwesịrị ịdị. Mana ndị dị ka anyị, mụnwa dịka nwa dị ọra mma, ee, anaghị m ekwe ka ọnọdụ ahụ bụrụ m ihe mkpọbi ụkwụ. Ana m amakwa mbem, jiri ya wee na-emesi ihe ike, jiri ya wee na-agasi ike, jiri ya wee na-ekwusi okwu ike. Akwụ na ndị ọzọ, obodo ndị ọzọ na-aga ama mbem bụ ihe nna aka enweta nkwado. Mana ịbịazi ebe anyị mawa ya, a na-ekiri gị ka ọ na ha anaghị anụ dịrị ihe na-ekwu ihu gị a na ọ ihe mwute ka ọ bụ. Mana ahụrụ m ya dịka ihe mkpọbi ụkwụ. Onye ọbụla dị ndụ ga na-enwe ihe mkpọbi ụkwụ. Anyị na-agakwa n'ihu. Ọ bụ ihe ndị Igbo bụ ihe mepụtara ihe taa. Ihe taa bụ ihe ga-emepụta ihe echi. Ọ bụ ugbo onye ọbụla mara mmụta mara na ọ bụ ugbo ihe gara aga bụ ihe na-amụpụta ihe dị taa, ihe dị taa wee mepụta ihe dị echi. Ọ dị ka eriri. Ọ bụrụ na ị ganyesia ihe dị ka na ị na-eme aka wee na-aganye ya n'ime eriri, kechisie ya, ọ bụrụ na onwe onye wetara mkpa wee kpabie ya bụ eriri, hụ na anya bụ aka ga-ebido wee wụfusiwe. Otu a ka ọ dị. Anaghị atụfu ihe ụnyaa ka eji wee si na taa ka mma, maọbụ tụfuo ihe taa ka eji wee si na echi ka mma. N'ihe a na-eme bụ na ị ga na-ahazi ya ahazi. Ebe ọbụla n'ụwa, ihe a na-eme bụ nhazi. Ndị bụ ndị mara ihe n'ụwa niile ji ihe ha mere n'oge gara aga, maka na ihe ahụ bụ mmụta dịgasị iche iche. Ka nye gị ọmụmaatụ, ị gaa n'ọtụtụ ụlọ ebe edobesịrị ihe si na be anyị wee kpọpụtasịa nke ha kpọrọ museum, ị ga-ahụ na e nwere ọtụtụ nka dịgasị ebe ahụ, dịka nka si n'Igbo Ukwu, nka si n'akụkụ niile n'ala Igbo. Ịbịa n'obodo anyị dịgasị iche iche taa, ịhụ na onweghịzi onye mara eme ya bụ nka. Anyị edobeghị ya, anyị amụtaghị ya, anyị amakwana ka esi edobe nke a hapụrụ anyị ahapụ. Ya bụ ihe na ọ bụ ihe gara aga. Anyị ga anyị bụzi ndị taa maọbụ ndị ọdịnihu bụ ihe na-akpata na ọtụtụ ihe ọma na mmụta na akọ na uche anyị kwesịrị ịma dịka ndị ihu. Onye ga-eto itosi ikorobịa onwe ihe ọma, ọ na-eme abatụ abatụ, na-eme onukwu onukwu, n'ihi na akọ na uche o kwesịrị ịma wee jiri wee too dịka nwa amaala tozuru etozu na onweghị ya. Maka na anyị na-ahụ ya nọọ ihe gara aga, mana anyị nwabụkwanụ ndị ọgba ọhụrụ, anyị agbatakwahịrị ya ya ọbụla. Na nchịkọta, na aga m asị na ụnyaa bụ ihe metere taa, taa ga-emete echi. Ndị be anyị kwuru okwu sị n'ụka akpara akpa isi ka eji ekwu ya. E nwere ike iji mbem wee malite ụka a ga-akpa, wee bido okwu, wee tinyebe ọnụ na ihe dịgasị iche na-eme n'obodo. A ga-ejinwu mbem wee hazie ya bụ ihe, a ga-eji mbem wee mee ya bụ nkụzi, a ga-eji mbem wee mee ka ọgwụgwọ dịgasị iche iche wee bata n'ime anyị ọzọ, a ga-eji mbem wee ma ka echiche miri emi batakwa n'etiti anyị ọzọ. A sị na okwu mmadụ gwara onwe ya kachasị. A ga-eji mbem wee kpalite mmụọ, ka mmụọ wee baa n'ime onwe ya, wee chee echiche, wee nwee mmụta dịgasị iche iche. A ga-eji mbem wee zie ozi, a ga-eji mbem wee kọọ akụkọ obodo anyị. Ọtụtụ n'ime anyị taa amaghị ma aha nna anyị wee bụrụ ya aha nna nna anyị. Nwere ike iji ya bụ mbem wee kọọ akụkọ gara agbụrụ ruo agbụrụ, nke ọ ga-abụ na ndị na-eto ga-ejizi ya wee na-amụta ya bụ akụkọ gbasara ha, ezinụlọ ha, obodo ha, nna nna ha, ndị mụrụ ha. Ha ga-ejinwu ya wee mụta ya. A ga-eji mbem wee mee ya bụ ihe. Aga m asị na nke a kachasị ka ejigodoro ya wee bidogodo wee kụzibe akụkọ obodo n'oge nyere aka na ndị obodo ọzọ ji ya wee na-ahazi onyonyo, na-ahazi ihe ọgbara ọhụrụ ha na-eme, wee jiri ya wee na-egosipụta ihe dịgasị iche iche. Mmadụ na-eme ihe onyonyo Igbo na-akpọ onye mbem si anya wee ya bịa mma mbem ka e wee bido ya bụ onyonyo, wee ka ejiri ya wee kọọ akụkọ. Mmadụ onye na-aba anyị na-abụ ha chọrọ igụpụta egwu egwu ọgbara ọhụrụ a na-anụ n'ụwa niile, na ha ga-akpọ onye na-ama mbem ka ha na ha wee rụkọ ya bụ ọrụ, dịka ndị obodo ndị ọzọ si eme. Naanị anyị bụ ndị Igbo, anyị anaghị eji ya akpọrọ ihe, maka na mbem abụghị ihe a na-eji naanị ntị anụ. A na-eji mmụọ na echiche miri emi wee na-anụ mbem. A na-eji mbem eme ọgwụgwọ n'ụdị dị iche, mana ikwuo ya taa, ndị be anyị asị gị, "Hei, ị na nkwere ebe ị na-agazikwa." Ha na-aghọtaghị. Isi m na ị na-aka ụka, ị kwesịrị, ọ bụrụ na ị naghị aka ụka na-akarụ ya mmụọ, ị naghị aka ụka, amaghị m ihe ị na-aka. Nke ọbụla ị na-eme, ihe ọbụla anyị na-eme n'ụwa bụ mmadụ na mmụọ. Anaghị abụ mmadụ mmadụ wee na-aga ịdị ka ozu na-aga ije. Ihe ọbụla mmadụ na-eme, a na-echemiri ya echiche, echiche na ihe, chee ya echiche n'ime onwe gị, ya bụ n'ime mmụọ. Ọ bụrụ ha na ịbụrụ mmadụ mmadụ na-aga, ịhụ na ị naghị amadụ mgbe mmiri bido mawa gị. Mgbe bụ ọgwụ, na ọ bụrụ na ị ghọtara ihe bụ ọgwụ na be anyị, dịka taa m nwere ka ọnọdụ m ga-anọ nnu egwu, egwu ahụ abụrụ m ọgwụ. Otu a ka ọ dị, maka na ọgwụ echiche na ọgwụ mmụọ abụghị mkpụrụ ọgwụ ị na-aṅụ ka ahụ gị wee dị mma. A na-eji ihe mmụọ na ihe echiche wee soro ya. Mgbamume m ga-agba ndị ntorobịa chọrọ ịma mbem, ọ bụrụ chọrọ imepụta ihe dịgasị iche iche dịka o si wee dịrị ha, o si wee masị ha, aga m asị ha bidokwanụ. Ị ga-ebido wee mewe ya bụ ihe. Ọ bụ ya nwa kpatara m ji wee bidoro ọtụtụ ngalaba nkụzi m ji akụziri ndị achịkọba ndị Igbo maọbụ ndị ntorobịa na ngalaba ihe Facebook mụ na ihe ndị ọzọ ebe m na-akụzi nkụzi mkpọrọ Sound Your Gong. Ihe m ji wee bidoro ya bụ na o nwere ọtụtụ ndị mara ọtụtụ ihe na be anyị, mana ihere ekweghị ha, n'ihi na ajọ ọnụ ndị mmadụ ekwekwana ha wee mara nke ha na-eme eme. Dịka mgbe m si bido, akwara m ịmụ, akọrọ m ọnụ, mana ịhụgoni ya taa ka anyị si aga na nwa ozi onye ọnụ kwere wee ka ọnụ. Ee, ọ bụrụ na ị kwere ka okwu ụwa na-agwa gị baa gị ahụ, ịhụ na onwe ihe ị ga-emepụtanwu n'ụwa. Mana ọ bụrụ na ị gaba n'ihu, ọ bụrụ na ị gaba n'ihu, uru ya wee na-abịa, hụ na onye ọbụla gasịsị na anyị nwa mụrụ gị, onye ọbụla bịawazịa gị nso, ị ga na-adọta ndị mmadụ. Ịnọzara onwe gị a na-achọ gị. Ee, dịka ugbu a, ada anaghị m enwezi ohere. Onye nke akpọ, onye nke akpọ, onye nke asị na o nwere ọrụ ị gara, na-akpọ ha, akpọrọ ha aha ego ha ga-akwụ ya bụ jisie ike, ada na mba, maka na ịhapụ ka okwu a na-agwa gị baa gị n'ime ahụ, ị ga-ada mba. Aha m bụ Amarachi Atama Ugwu, onye nkụ na-akpọ nwa dị ọra mma. Ndewo.